Ndị be anyị, ekene m unu. Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ Ụwa Dị Omimi. Cheta na ebe anyị kwụsịrị bụ mgbe Agụdịime mechara nye Chinwe otu ngwugwu o kechiri ekechi wee dọọ ya aka na ntị ka anya mmadụ ghara ịhụ ya maọbụ mmadụ ọzọ metụ ọgwụ ahụ aka. Ọ kọwaara ya na ọgwụ ahụ metụ ala, mma ya arụọ. Chinwe kelere ya, were ọgwụ ahụ laa be ya. Ka Chinwe laruru, o weere ọgwụ ahụ debe n'elu ebe akwa ya na-adị n'ihi na Agụdịime gwara ya gbasara ọgwụ ahụ imetụ n'ala. Chinwe debere ọgwụ ahụ wee gaba ịzụta ihe ya na otu nwa ya na ya bi ga-eri n'ihi na Ndidi alụọla di mgbe ahụ. Aha nwata nwaanyị ahụ ya na Chinwe bi bụ Ọlụọma. Ọlụọma bụ nwa nwanne Chinwe nwaanyị nwụrụ anwụ a na-akpọ Ekegbuo. Ọ bụ oge Ndidi lụchara di ka Chinwe kpọọrọ ya ka o soro ya biri. Dibịa gwọrọ ọzọ mana ọzọ gburu dibịa. Ọlụọma batara akwụkwọ ụbọchị ahụ wee gaa ebe nri na-adị n'ihi na agụụ ji ya aka mana Chinwe ji igodo gbachie ụzọ ebe ihe oriri dị. Ọlụọma bara n'ọnụ ụlọ Chinwe ka ọ chọọ igodo ọ ga-eji mepee ọnụ ụzọ. Ngwa ngwa o meghere ụzọ, ọ bụ ngwugwu ọgwụ ahụ ka ọ hụrụ n'elu akwa. Ọlụọma nọ na-ele ya anya na-ele ya mana ọ maghị ihe ọ ga-akpọ ya. Ka Chinwe chọpụtara na ya ejighị igodo gbachie ụzọ ime ụlọ ya, ọ zụrụ ahịa ngwa ngwa were ọsọ gbalaa n'ụlọ ya ka mmadụ ghara ịba n'ime ya. Ka ọ batara, o nweghị ihe gosiri ya na mmadụ bara n'ọnụ ụlọ ahụ mana ọ maghị na anya mmadụ ahụla ọgwụ ahụ. Ka chi ụtụtụ ụbọchị ahụ bọrọ, Chinwe weere ọgwụ ahụ Agụdịime nyere ya lawa obodo ha maka ịṅụ iyi. Mgbe Chinwe laruru ụlọ hụ Nonso, obi mapụrụ ya n'ihi na ọ bụghị ihe o chere ka ọ hụrụ. Ka ndị obodo gbakọchara, Chinwe malitere kwube na ọ bụ arụsị ka ha ga-eji ṅụọ iyi, ndị ọzọ wee sị ya na ọ bụ akwụkwọ nsọ ka e kwekọrịtara a ga-eji ṅụọ iyi. Ka Chinwe lere anya hụ na ndị obodo ekweghị n'arụsị, o kwetara n'ihe ndị obodo kwuru. Gbalịa ka ị chọpụta. Ndewo.